Kenakwa me boni na boy bana na masem ododilo onya bana biko. This video no for na kokwe ba kita na receive so many reaction and mixed reaction online. So now I can see kambia. Tikwa na no kuno no my own views, no kwano my own suggestion about the video. I would like you also to do the same na this video be Bobble and what because now this young man eba no follow Omele post 2 days ago or 3 days ago indicating that na Mazi Nnamdi Kanu Evangelist Ebuka Obi with the same vision with different approach. The same vision with a different approach. Manande man we have na bash na this video now saying na there is no way to compare Mazi Nnamdi Kanu Evangelist Ebuka Obi mago well religion mando kwa mando na kwa waiting. The chief leader na Mazi Nnamdi Kanu is a bona fide Catholic member and he's a Christian. Then Evangelist Ebuka Obi no one kia. He's an evangelist, he's a Christian, but one thing join them together, Bunahana beginning, Ndi Igbo. And the same vision of Bunahangwa, the same vision of Hangwa, but towards getting educating and developing an Igbo. That is the same thing Evangelist Ebuka Obi me by Igbo Zion Ministry, Nani Igbo, and every other thing owned by Zion and Seraphic Water, Seraphic University, and any other Zion related products and any other related achievement. Now, Ibra Tahanchanin Nani by or development, Bolokwan employment to the youth because Nanda don't want to see video company, see video Kanu. Take it now from me now. Ibido company as a man, he spend the 1 billion naira Ibido company again. Will you go and employ and somebody na idea or somebody na matter what management is all about or somebody na maybe any experience about anything? You will only have an accountant, see on your management, see on your computer field, see on your so your company will fold. So you guys stop making this. So now, are you not asking a pay company? When last can any of your family member all on a company in Nigeria? When last called you just all your baby do? I say you need the 5 years experience, you need the 10 years experience. Coronia di halugolo company 5 years that can be able to submit under another person as a beginner. So because I'm not saying a company the bad, but using it in different direction. So and likewise the message this young man just saying again, man, Mazi Nnamdi Kanu na Evangelist Ebuka Obi with the same goal, but not beginning different approach. Manachom kagene me ebo boni no kabaro. In this video, once you have been na ikabaro see in a comment section because everyone want to know. I would always like to see my mind regarding some vital and important issues in our society. Man, in this video, I believe is a normal rethinking. Kimakwa na isi mmadụ na alụ ọlụ kodo no mbozo Dubai. Mazi Nnamdi Kanu, the leader of IPOB, the freedom fighting organization. Brother Ebuka Obi was the leader and the spiritual leader of Zion Ministry, prayer outreach. Always leader in their own respective field. It's an Ndi Igbo. Ufodini know the problem of your own selves. Kamnaga know the problem of our Igbo. Ndi Igbo ekwe mmeka. Owunu kambera kambibi agwu oku n'otuta. Agwara m gị na ume thinker. You cannot take it away from me. Time ahụ ije hie ụra n'abalị na agwụ ụra. Mgbe aha ka akọma je echiche. Enwe post mere yesterday. Ebe m sị na Mazi Nnamdi Kanu na Brother Ebuka Obi na ha nwere the same vision when it comes to developing our Igbo. All of you abịa na bombard m. Agwara m gị na kemgbe ndụ m ruo ebe am n'ugbu mmadụ ekpebube m n'ikpe before. Ya surprise la gị. Adim gifted. Mmadụ ekpebube m n'ikpe before ngwa. Bia ebe now kam analyze ara gị eh ke marazie ma ọmụ na apụ ara ha isi m na apụ ma ọgụ na apụ ara. Agwara m gị sị ejikwala aro bi na agụghị test bakasị nwaanyị because I test abakasị nwaanyị ị ga-atụwakwa ime and ọ na nwaanyị aha dịrị ime afọ ya ruo 9 months onyo anya ka ọ hụ ebe ọtọ ya na ọ ga-enyogide ya kuishi n'ala aka ome speak element tongues ngwa bịa ka mgbuwara gị ahịa. Agwara m gị sị when it comes to the vision of developing our Igbo, Mazi Nnamdi Kanu na Brother Ebuka Obi nwere the same vision. Now with all due respect, ọwụ na here na-eme ọwụ na church hierarchy, Mazi Nnamdi Kanu with the bishop. Now, nga ho nwere bishop, enwere reverend fathers, nwere mass server, nwere congregation church goers. All of us today, when you hear us speak, only way na Mazi Nnamdi Kanu ntị.
sometimes when we talk, you get the flavor of Mazi Nnamdi Kanu in us, including Brother Ebuka Obi. Mazi Nnamdi Kanu did hetiwe nkwu ana. Kedu otu ndị Igbo sha aga ebe ọzọ develop Funtua, develop Sokoto, develop Lagos, but ha na-agba ọsọ n'ala Igbo. Igele recent broadcast ma wu preaching Brother Ebuka Obi ebe ọ na-asị abụrụ ndị Igbo ọnụ na why ndị Igbo je develop ebe ọzọ na ọhịa ahịa mere eji lọta n'ala Igbo bịa ebute chọọchị ya dị. Now some of you say na church or development. Church we call development because church will business nke we joke. Now as major business or who development. Business or who development. Some of you na ga Asaba, ga real estate agent. Na market ala ebe ha na akpa development. Nke Brother Ebuka Obi butara na nga okpala. Okwe mana ha ga akwa another to open another estate. In one idea, nke ha who development. As major okwe electricity or development. Internet or development. Road or development. Heni Nendia Hana ga anocha na nga okpala. Amam why you dey criticize this thing. Now, I'm going to say, Brother Ebuka Obi na Mazi Nnamdi Kanu, na have a similar vision when it comes to this one. Mazi Nnamdi Kanu, the leader of IPOB, the freedom fighting organization. Brother Ebuka Obi, the leader and the spiritual leader of Zion Ministry, prayer outreach. Always leader in their own respective field. Listen to me. Some of you now by here, Brother Ebuka Obi na moku. I don't know expect I'm support you. Him the way critical thinker before me here wala mo before me che here wala. Ana ma alaku na abale. Che that thing hu che yazo. Nke we joku na. Ya he Brother Ebuka Obi na wete ba hu gba. O get better life for some people. Now, give one blame kwane ya no bute industry. Ego nke gi na wufie na mmiri. Were na ego nke ga site obere industry ebe ha na eme ha. Iche ni ga sell ya. Icheniga mepe bread industry eba hicheniga sell. Icheni mepe nylon company eba hicheniga sell. Icheni mepe block industry eba hicheniga sell. Why ya inja hapụrụ na anya the responsibility? Then give me respect ka mputa bia kwuto where because ị na-ahụ na m na-criticize ihe gbasara church. Yes, even till tomorrow. Church mekwe nke na adịghị ma mputa here criticize ha. Let me anya n'ihu enwe onye na-akwụ m ụgwọ and I'm not begging you to pay me. Ọwụ na some of you na-eme accuse na akwụla m ụgwọ. Wete prove ahụ eji kwụọ m ụgwọ go see people online. Aham ka wa come agwara m gesi ige ekpegbuli m n'ikpe because all my life until ebe m nọ na mmadụ ekpegbuli m n'ikpe before and oga awo gị nwa ya aham gwara gị about Mazi Nnamdi Kanu and Brother Ebuka Obi having the same vision in terms of developing ala Igbo. That thing m gwara gị stands and onye ọbụla mere ya argue gị mana onye a na-atụrụ onwe ya ashị. Mazi Nnamdi Kanu na-ebe akwa ka develop ala Igbo. Brother Ebuka Obi ekwuo ya ekwuo n'ọnụ bido ime so why you ji dey against it? Ị na-aghọta? Agwara m gị sị a na-eji arọ bi na-agụ test bakasi and nwaanyị dị metro ka ọhụ ọtọ ya anya ọ ga-enyogide ya Ishi n'ala aha m aka ọma where you want pass. Listen, onye ọbụla wee jweta nwa afọ Igbo put your differences away, support go this thing Brother Ebuka Obi na-eme ihe ọ na-eme ugbu a ọ na-ekpọ ya development. Other people ga be develop that place because of his sake. In Agota, some of you now when you know what about commerce, and commerce is about population. This type of crowd, Brother Ebuka Obi na pool. All when ekposa granite about when I get a chowozo. How will commerce? How will business can motaka msha? Instead of that money gone on a Lagos, on a Sokoto, on a Funtua, ya biana Libo. Maka all get benefit one and benefit and one benefit a papa na mamage. Why you just kick against it? Yes, I like him religion. I won't be a fan of any religion. Or say I will Islam, or say I will Buddha, or say I will Christianity. But I still am a critical thinker. This time I am thinking about the business aspect of the whole thing. Okay, benefit alibo. Me pa anyage.